Managing Director ụlọ mgbasa ozi ABS Maazị Christopher Mmolokwu agwago ndị nta akụkọ ka ha na-etinye usoro kwesịrị ha na-etinye n'ihe gbasatara ịdị na-enweta ozi banyere nhọpụta a na-eme yana maka ọdịmma nke obodo anyị. Chukwuemeka Modelim wetara anyị akụkọ. Maazị Mmolokwu onye okwu ya gbadoro ụkwụ n'ihe gbasara otu ndị nta akụkọ si agbasa ozi n'oge ndọrọndọrọ ọchịchị gwara ndị nta akụkọ ka ha gbasoo usoro iwu na-achị nta akụkọ n'ịna agbasa ozi ha ma sepụ aka n'ịna anara ndị mmadụ ego na-ebusa okwu bụ asị. Ọ gwara ha ka ha gbaa mbọ na-agbasa ozi ga na-eweta mmepe n'obodo na agamnihu ndị mmadụ nakwazi nke ga-eme ka gọọmenti na-agbatara ha ọsọ enyemaka n'ụzọ ọbụla. N'aka nke ya, onye isi ya bụ otu ndị chịkọbara ya bụ ihe bụ Maazị Gideon Nwafọ kọwara na ihe ha ji chịkọba ya bụ iji mee ka ndị nta akụkọ ya nakwazi ụmụ akwụkwọ ndị chọrọ ịbụ ndị nta akụkọ n'ọdịnihu mara ihe ndị na-emezi ugbu a. Dr. Adaobi Okeke gwara ndị nta akụkọ ka ha gbasoo ụzọ iwu mgbasa ozi n'ụzọ ọbụla na-arụ ọrụ ha yana akwazi ịhụ na ha ji akpatakwazi ego nke ga na-enyere ha aka na ọrụ ha na-arụ. Na Igbo Arịa m, abụ m Chukwuemeka Modelim.